Igbo rienu, Igbo zụọnụ, Igbo mụọnụ, Igbo mmammanụ. Unu ya adụ n'efifie, unu ya adụ n'ụtụtụ, unu ya adụ na mgbede, unu ya adụ n'abalị. Igbo bụ enyi, ebe ọ bụrụ unu nọ, Chukwu ya agọzi unu. Tata ya abịala ka asị abịa n'ọgbọ Maazị Uchenna ije gaa n'ụlọ nke Procyon television na redio nke Kaduna. Iwetara unu oziọma ahụ, akụkọ ahụ ya anụ wee tọọ na-amasị anya, ọ na-atọ ụtọ, na-adaba. N'ihi na ndị Igbo si na-eme ihe ga-esi eme ome gị na oyiye ihe. Tata nekwe m ka ọ n'ọgbọ egwuregwu m ka igwe ilo wee iwetara unu ozi ọ ya abụ anyị tinye ọnụ oyiye gịnị oyiye ihe. Nke a bụ ọgbọrọ nke abụọ maka ndị na-abụ azụsi ahịa amụsị ọlụ anọsị na nkifa wee sị na ofu ihe wee sị ya na ha mee. Tata ekwubugo m ya na mbụ wee sị na arụrụ a na-adịghị mma maka na nwere ka ị ga-esi ekpe akwa ojii akwa ọcha na akwa na na-espel ha ofu ọ bụghị ofu ihe ka ha bụ. Akwa na akwa ha ncha bụ ofu spelling mana ọ bụrụ ofu ihe dị iche ka ha bụ. Na mmadụ ofu onye na mmadụ rugoro elu daa ogosi na onye ọzọ rigokwere na ọ ya ada maka na ị na-efe ilu onwe gị nyere anya na nwatakịrị a na nnukwu mfuri ya tata nsetụlụ ya tata nwere ike kịta bịawa bụrụ ọgaranya wee karịa m. Mamịrị bụkwa anyị kọta ya ọnụ mee gị n'ọgbọ ofufu ịmarọ ihe a ji eto n'ụwa bụ tie gwa anyị gị m ntị gụọ nwoke na-eme ihe na-ege m ntị nna agwa gị tata ka iwepụ aka enwe n'ofe ka ị mee ya ọsịsọ mee ya ọsịsọ n'oge adịghị. Ọ na-adịkwanụ mma Chukwu gozie gị ime gịnị igozie mmadụ maka onyinye a enyere gị n'efu. Mgbe ị na-abịa ụwa ịgba aka wee bịa i wee bịazịa Chukwu nye gị onyinye ị na-enye ya ka ọ gwụ nyere onwe gị. Ọ dịka ọ na ikikere aka gị ka iji nweta ya nke iji bụrụ ya kacha mara ife nke iji bụrụ ya kacha ada eme otu a. Ụwa a bụkwanụ enye gị ihe irubere onye gị isi inwe obi umeala mana nke kacha njọ nke jọgburu dị ezigbo nkakwụ bụ ọ ya iji kpọta nwa mmadụ abịa nne ya ọ gbachara gị bọyị afọ ise afọ isii afọ ịsaa isi n'ime onwe nnọọ ka ọ dịrọ mma ọ bụrụ ezigbo ife o nwere ka ị ga-esi ekwu ya ka ọ dị mma o nwere ogodo nnọọ ka ị ga-esi ekwu ya ka ọ daba. Ije ịpụta ije ebe a na-eme oloyi ego azụ ụmụ nwaanyị na-ata na-emara na-etughị afa ndị na-akwụ ego band na-etughị na-ekocharị onye gbara gị bụ ọ na-agbagharị na street ajụọ gị ịkọ ihe na-agba ka moto mana enyi onye n'ime nyochie n'ime onwere nwatakịrị mere gị ọ bụ ezigbo ife abanyere rahụrụ ọfụma ya ajọ obi ọ dịrọ mma ọ dịrọ mma maka na ọ bụ inyere mmadụ aka onye ọzọ aka a na-eto. Ihe mere na agwa na osikapa na-eto n'ite bụ na ọ nghọta a na-agbanye mmiri ihe ịtọ na-asụ bekee dị n'ime mmiri osikapa na agwa mbụ beans ihe ịtọ a na-akpakọ nna nhụtụ a na-agbagote atinye ofu iko mgbukọp awụnye ofu iko echiche ọrịa ọzatụ okoyite enu ọdụ ka emere ka ya na-abịa mgbe ka ya na-abịa majik. Nwanne m biko arụrụ a na-adịrọ mma chigharịa tata ime ya tata ya adịrị gị mma maka ekpere nwatakịrị ọ bụ ọzọ nne nwatakịrị a na nna ya ụmụnne ya kpere gị na ndị mmagharị ya mgbe ọ na-agbara gị mbọ ọ na-asara gị akwa asara gị ụgbọala gị abịa ọfịchị afịa na shọpụ n'ezigbo ụtọ pụta na-agbagharị kirikiri kọstọma na-abịa ọ na-agbagharị streeti n'ime ahịa kirikiri ọgba slipas na-agba ọbịa na-arahụ na shọpụ ya na oke na-arahụ na shọpụ anwụ na ndị otu na-apịa o mechie ịchọ ofu ihe bụ onye n'isi o ezigbo ihe gwajụ onwe gị ajụjụ eme nwa gị ihe a ọ ya adịghị mma n'obi nwa nke ịmụ n'afọ gị adịghị mma n'obi ka kwuo tata onye na-eme ya ga-eme nwa ya nke ya eme ya otu a ka ọ mara ka o si fido ka ọ mara ka o si adị ọ bụrụ ezigbo ife ka ọ ụmụnne m tata obi adịrọ m mma mana ka o si na-adị ọkwara mmadụ ka na-eme ha eme ya nwa nke m ọ ya dị mma n'obi
ọ dịrọ mma ka hapụ dị ụta. Aka m nwanne nwoke ahụ bụ Maazị Uche Ijegalụ nke Procyon Television na Radio. Ịchọrọ ige anyị ntị ọzọ, ihe akpa anyị na 0801206 ma ịkpa anyị na 08122807671. Ịchọrọ enwetakwa anyị n'ikuku mbụ na webụsaịtị, ihe enweta anyị na www.procyonrtv. A na-espelụ Procyon Procyon. Ndị Igbo bụ enyi. Ịma na Procyon TV na anyị bụ ndị Igbo, anyị na-akụzi asụsụ Igbo. Ịchọpụta kịta ma na asụsụ Igbo anyị anazi ana. Ụmụaka anyị mụrụ amarazị asụ Igbo. Ndị nwaanyị anyị nụtara mba ọzọ amara asụ Igbo. Ọ ya agba mbọ, unu agba mbọ, akpa anyị n'igwe ntị, achịkọta ọnụ. A na-akụzi Igbo a ka ọ na-adaba maka asụsụ anyị ma funete, maka ọ na-efuzi efu. A na-akụzi Igbo. Ịchọkwa ka amara ahịa n'azụ nke ndị bekee na-akpọ advertisement, anyị emekọ ya ọnụ. Ihe ọ bụla ị na-eme ka ịchọkwa ụwa mara, anyị afọ ya akụkụ ọ na-agarịrị ụwa dum. N'ihi nke a anyị abịa tata jee n'isi njedebe nke taa wee si unu na mbọsị ọzọ anyị abịa, anyị ka ya tinye ọnụ na ihe gbasara ndị Igbo dum. Marakwa na afa mbụ Maazị Uche Ijegalụ nke onye na-ewetara n'ozi site na Procyon Television na Radio nke bụ anyị bụ ndị Igbo. Ekele m unu, kelesi unu ike, ka ọ dị bọsọ ya furu. Chukwu gọzie unu.